Igbo makanụ, Igbo kachanụ, ụmụnụ zukwa unu. Iya, ụmụnne m, biko o nwere ife nsị ka m ajụwa ndị Igbo maka na oge anyị pere mpe ana m afụ ya bụ ife nke ọ na-eme, mana amarọ m ife na-ebute ya. Ifetasị gị na akwụkwọ nwanju jụrụ onye ajụjụ na-ajụ ndị Igbo, o nwere ife dị ka akwụkwọ nwanju n'ala Igbo? Iji wee maatụ, o nwere ike ọ bụrụ na nnukwu mpa gị jere ije kpata ụma maọbụ ilo o ji eji were mmemmai maọbụ iji wee kee okiri n'ime ọfịa. Ọ nakete ọ gagharịba n'ime ọfịa na-aga tọrị. Enwere ike ọ bụrụ onye na-aga aga hetefu si hei ọ kwụrụ mama loza ka ekwena ihe mama loza na-agagharị n'ime ọfịa. Ọ sị na ọ dịkwa ka akwụkwọ nwanju ajụa na mama loza dị ime ọfịa. Ọ baa n'ime ọfịa ha mee gịnị? Sekpụta mama loza je kpọnaga ya be ya. So mgbe ọ kpọnaga ya be ya, o nwere ike ikekwa ọ dị ife dị ka nkeji one ma one nya bụ ife ha ahapụ ya. Nya ka m na-ajụ ndị Igbo, o nwere ife dị ka akwụkwọ nwanju nọ n'ime ọfịa? Biko ọ bụrụ na o nwere ife dị ka akwụkwọ nwanju, mee ka anyị marụ. Ọ bụkwa na o nweghị ife dị ka akwụkwọ nwanju, mee ka anyị ma. Mana oge mpere mpe ana m afụ ya bụ ife ndị ọ na-emegasị. So wee na-ajụ gị na o nwere ife dị ka akwụkwọ nwa ịma ya bụ akwụkwọ particular akwụkwọ ka ọ bụ izi a leaves ka ọ bụ ka ọ just is a spiritual something. Biko ọ bụ na o nwere onye nwere knowledge of this, ọ ya masị m biko ka onye m ọsịsa ya. Cheta na onye gị na ya na-akpado ọpụpụ Maazi-UC si ife nwere ike imedo, biko ị ga-eche ife ozi a kaba arụ gbasaa ya ka ụmụnne anyị sonye. Aga m enweleta onye ga-enye m ọsịsa na ọ bụrụ na ị gbasara m ozi a. Cheta na ihe m na-eme bụ nkụzi na nchọwapụta, mana isiokwu anyị tata bụ o nwere ife dị ka akwụkwọ nwanju n'ala Igbo. Igbo bụ Igbo, anyị ga-adị o.